Ya ke one nego ke ga. Mami boga o si ko Jesu te yin ke mbo to. Na ba ko wala mo bia we. Ke wete we ka. Okay. Okay ni. Hold on. Okay. Onye njugo na bia kwa na ala wona mkuche makwa. Chai. She what? Oh, kita family sela. Achi bolot. Jesus Christ. She what? Waba. Hey! Abalio. Gosim na bere we go se mia. Ubero ko para o. E we butara otutu. Otutu awe butara na ru. Jesus! Awanya wanda butara yake to buru ko na na. Hey! Wanda na. Waba. Okay. She what? Hey. Mommy. Ihe atụrụ m n'ọnụ. Like, mommy, imaneshim na-abanya na moto bịa ebe a. Ha kpọgide nwa aba n'afọ, kpọgide phone ya, ọsị switched off. Ihe m ji bịa ebe a, wa adreesị ọ sendịrị m si m ji bịa ọ na ya dị ya. God damn it. Okay. Hey. Ọ dịghị arịa, no signs of fever at all. No, na nukwara akpịrị kọga ya ọkọ, ya gburu ya. Mommy, imana, me na nwa aba mere. Anyị emego the business, the money akwụnyego na akaụntụ ya. Ihe ngo bịa, deal ka anyị kụrụ, enwere business mụ na ya mere. Christ name. Yanadi ekwomume. Hey! Isonye mu. Rahango na ko no nwa. So you do ruwa wo mo. Tanto ni le no me ana. Chekwe. Nwa ba ke m hụrụ ugbu a. One of God is Ahụrụ m nwa aba n'ihu nke mma bịa. Na nke abịa ka ọ nọ nga ha na-aṅụ coke awụdụkwa coke na gala with granite. Coke ndị ukwu a nwa aba nọ nga ha agbakpọ. Chai. Ya go gbasị m na ọnwụrụ wọtọ ọnwa ka sọ ọnwa dị ya agba. Na like this ọnwụ dey take kill person. How you go take die, you know give sign. Nwa aba. Mban. You know, Nam, who are you? But no one. Even the question all the way from Aba Bieba. So all the way from Aba. Aba. Business this. Oh, we have a no motion on. Aba corner to also car over our ballot of Only of my childhood friend, man of God. And funny enough, I work them number since morning. I seem switched off. I'm not him organ one. Now them eba now what address or them now WhatsApp. Address how they come to Bieba. Yes, I see no lab, no signs at all on one. Okay, I'm the business. She what? Oh, yeah, better get business deal like yeah, you go one. Oh, boy. Ego level 700,000 naira. Ah! Yeah! Coach Alaga more. Yes! You're not church, go church for 150. Makachineke kremuni ana ma wepụta ego mo nwochi ke nwu. This is not the sound. Ego kwere church na nkwa. Be na church ai me anya barakata apa. I dey give God the 150. Hey! Ama maganka but doesn't be today be with my Kwa 850. O ga-agbo ya ngugba, me ogbo ya ngugba isi n'ulo ya ga-agbo ya. Which thing be that one? Elu ji anwụrụ ihe nwoke na-egbugo gị ejikala ụgwọ ọnwụ gara igbugo. Ụmụasị be ka gara inwe ya bụ ụzọ kwụ ụgwọ oji kwụsịta mmehie ha chegharịa gị bụkọrọ njọ tala gị n'ime gị bịa nga agbatị ya eluigwe ego na ozu maka eshiri ngụ gba kele Chineke akpọ mụ na gị na-awa ọkụ nwa ba rice Chimaobi rice Emmanuel nna gị ga-anụ nkịtị yo
ke nne gị na ngụgbe esicha anya mmiri ka nwunye de Peter achọdụkwa m ịma Chimaobi rice gịnị kweje ego ndị mmadụ anwụ ime n'imi ote kewe imi ka ọja ndị gboo ọnwụ gị ụma mma ote gị nwụọ ka mgbe abalị ahụ gị dịkwa nwa fresh iko na eko ozu nwụrụ anwụ na-eme ote you die since night you never swell up gị nọtụkwa n'ofe protein echebe ịsọ lakpụrụle na you sleep you didn't wake up n'ụkụtụ a ka ọ nwụrụ ọ ga-ara izere a ga-eji aka ntị akpọta ya ihe mere na akwụkwọ nsọ ama eme ya ngụgba God of Elijah send down slap ọ ya hụ gbere na-abịa ga-eketa ụnụ mara sọ nke ya gaala nwaba rice one nwaba rice ịchọrọ ikwugbukwa ya Chimaobi ịchọrọ ịra izọkwa nne ịgbọtụrụla nne gị na-akọba gị ọp nwaanyị mụrụ onye oshi wụrụ ahụ onye oshi na-egbu don't worry omenjọ na njọ ga-ala ka ige m mmiri give me water. No, only for this family I don't see say they want to help them raise their brother wey die. Una bula agbishi tonelu. Una don't want to make dead person wake up. Miraculous on nso. Nwa ba wake up o. Umunna ha biala. Onye umunna. Omunwa wo umunna. Gabi ga mo mmiri biko na one knows na so za. Anyị we mmiri eba. Give am water now. Which water? Which water? Na go Nigeria water. Mmiri agwụla kwa nne. Okay. Agakwala n'ime wel anyị o. Ọ na-achọ. Ọ bụrụ na mmiri ozuzo anyị. Kulie n'iji anyị ụgwọ o. Ihe ji mmiri eme. Nwaba kulitenu n'iji anyị ụgwọ o. Nwaba kulie n'iji anyị ụgwọ o. Ndị jikwa ego hụ ha abịarule o. Ijikwa onye 700,000. Ijikwa chọọchị 150,000. Nwaba kulitenu n'iji anyị ụgwọ. Ihe eji mara nụ ndị ji ụgwọ eruole anyị wọgụ mmiri nwa m kulite o ihe eji onye nwụrụ anwụ tete Daddy rice nna m rice kulie arise and pay your debt onye ji ụgwọ ada anwụ ị nwesi ike iji ego ndị mmanụ jikọrọ ya nwe onye ga-akwụrụ gị nwaba this last one where they claim my song. My 700,000. He refused to rise. And then refused to shake. Come on the mortuary. And them closer because if they carry the dead body go mortuary, they go collect money to remove the intestine. They go collect money to embalm. So if they come out the intestine for this place, I bugazere ham, but then get the ham is embalm. My 700,000. The money don't go, be say don't go. That day carry Monago, Mona carry cooler. The church Munga, my branch in all over the world. Ngaka, I did 150 I now. A boat Kailam, walk more straight, but when they had the train. Heaven and do the percussion. Hello? Is that the ambulance mortuary man? Because you are not you got a time now much go there. And we also bought wrong guy because they have pushed from me, they have made the bruise guard. Fast, oh, thank you. Fast. Daddy Gio. Mommy Gio. And I know he need to use that. One knows in our souls. Hello, Munakarim. I am general overseer, Daddy Gio general. So therefore, here he comes. Hey. Hey. Anna, you're welcome. This is the dead body. As you don't come now, because open him belly. All the intestines in bucket here. Would you remember me? Not everything. I got good early. Cordra, in fact, he bruised Joseph government. That's you. Madam, no talk. Just keep mouth shut. Action. This is plain.
Okay, mom magamo. Yes! This is my job. Hey, give me your job. Give me your job. Fuck one with your job. Maybe no cannot. Hey! We don't know your be a cake. Jesus! Jesus! Hey! Waba. Miracle. You don't rise? Waba. Oh, Yoshi. You not die again. Never the God of your miracle. Let the Jew don't wake up the dead body. Waba. Waba, you rose? Hey, praise the Lord. Ah, hey! Onye nwụrụ anwụ na-eti oti. Gee m ntị. Hey! Asị agba mbọ otu n'ogwe. Agba abụ ya atụ n'ogwe. N'ọwụ naanị ogwe. Ya shoot one n'aka ogwe. Ọ bụ ị nụrụ ya? Shoot two n'aka ogwe. Ị hụrụ ihe mere ugbu a? Imewala m obi. Imewala m obi. Isi ọchị n'ọnwụ bilie. Ihe mere ebe a na-akarịrị ụgwọ m ji gị. Negodi my money now. Negodi my money. Cherego first. Ọkwa ị hụrụ gị. Ụwa niile tiri ụbọchị ị ga-aba n'ala. Aga m agbaghara gị. Ikuku! Mụ ka ị nwere obi. Gwuo mmiri. Wụcha m mmiri. Nye ga m ahụ n'ọnụ. Ewela iwe. Ihe anyị bịara rụọ ebe a na onye diri gị. Awo Obinigwe nyere ntụziaka. Obinigwe nye gị Ndị ntụziaka. eluigwe si mkpọta onye nwụrụ anwụ. Anyị na ya sị anyị papa to raise the dead. Oke, ị hụrụ ebe a ndina n'ọnwụ. Ebe a ndina n'ọnwụ. Kwa n'ọnwụ. Obinigwe nyere m ntụziaka ebe a m ga-eji egbu gị. Abanye na onye nwụrụ anwụ ogbuli mmadụ. Ịnwụ na awụ na ịnwụ na ịwụ handicap. 700,000. Ke ndị chọọchị 150. Mụ ka ị nwere obi. Wuo m mmiri. Mee m ihe niile mere nwere aka ntị. A na-ekwu gị inye ikwuo m ahụ n'ọnụ. Ihe ekele Chukwu na awụdo nga acid. Onye nwụrụ anwụ anwụgwule. Ọ chọkwara ịgba ọsọ. Onye mere na miracle kwesịrị ikelewe Chineke. Mere nnọrọ mee. Nọrọgide ebe a. Nnọrọ a mee gị. Ị mara ihe niile i mere m. Emetụkwara m aka ahụ. Emetụkwara m aka onye ọbụla rie adụdụ onwe ya na. Rie adụ. My money. Ị mara ihe niile i mere m na nọrọ hịa. Gịnị ka mere gị ọ nọrọ hịa? Anyị ma onwe Ọbanye my money. mgbaghara adịghị gị n'ụwa. Mgbaghara iche iri ego anyị. Achọkwa m ịchọ iri ego anyị. Ọbanye my money. Ị chọrọ mụ na gị na-egwu egwu? Keep on